Manu makolo wezo mo. Ije muna ni odo mo. Ese na wateli mo. Mawa bwa na ebuwa. Deja wanya wala o. Wanya wala ko na biwa. Wanya gara 2000. Wanya wala ko na biwa. Mawa bwa na ebuwa. Wanya no gara 2000. Ade mado nano. Wada iwu. Wakubu le wanya. Wasi moya belike. Awodo mado nabo. Anasi wale ndo za 2000 we be at dalo oba ni yo ma tele ni yoya dali wa yoya no da na 2000 we se egu mi kan le ti e we fi wo ne egu abo ma ka ego ije mo na ndo mo be owa ni mebu je mo bi ni tele akeji ti enyi mo wo owo ma na enyi mo di ni si tele weze mebu ife di ye me weze na no tro da yi wa ka o oye le ji gudu wa yes ye no no fu ma o weze iso le lego no ko weze la lo
onye nwere oche ma n'anya na-atụkwa na nwanne ya na-atụkwa na nwanne ya maka onye nwere awa na ọrụ ga-ebunye onye aha ya ọ sịrị n'obodo onye ndị aka obodo mee ma alọgụ ugwu biko chebe oche emume egwu abụ egwu ọhụrụ ije mụ na mgbe obodo ọwa chọrọ ka nwanne nne na amụma tinye na arụ ebe egwu ego na nwa amachigo ndị ebe anyị nke ka anyị ala isezi egwu n'ụgbọ ego na-eme tata o siela nne aka ego asị n'ezi anamụ ego nke bụrụ ọgara ezi anamụ ka elu ọzọ agbabala mmụọ ihe ọka nna kpọrọ ihe nwere ka nna ekwu egebere m nwa ya nne aka onye nyere m 200,000 na onye mejọrọ anyị onye ahụ ka ọ ga-atụ egwu ụmụna na ga-atụ onye mejọrọ wa machisigo ndị be anyị n'eziokwu na o juru ụra ahụhụ wezọ ihe odogwu wezọ wajeligota odogwu ana agboso odogwu wasiala ka ọka ma agbụ ewetụtụ ewu odogwu wezọ jegelebi ahụ ọnụ ga-adịrị mma mmadụ aka ọzọkwa ndị ahụ na a na-enwe ego onye obodo alatụrụ iji nwanne ihe mụ na ndị obodo ọ dị ike jee niile anọ m n'okwu egwu aga na-ekwu ihe mụ na ndị obodo Istorata. And the young man, I really got them out. You are more baby. You are more than that. Where's your book? You're not too much for the banga. You're not too much for the banga. I am one and look. Mother will not have let them in here. You are going to home. Woman, I just thought you know, say, there's no name, but you're so wine. I got to put you there. I met a one year, two years old, woman and I foundation. I met a one year, 2 years old, woman log out in love. I don't know whether I think there's one in a true yaji. Omo be along me aka, jolo mo be awo. Omo be le ko mo je meso. Iye mo na gbe do mo ho la ma do mo le awo. Baro wanna. Atom kan gwa mo. Ana ta ti kon ma do. Omo no ya na mero, ko ira di amma. Ezenu na wajekela na ebe ọsọka. Ilogu we bi aka ma mu, ani ba enwe gwali, awo gwali ra je latu. Ani amo ọsọka o, ogwali ale o. Ogwali ndi obodo anyị, aki adịrị ya o. Ya na emeburu emeburu. Nwoke a na-ebebu, ogwali ndị obodo mee. Ọsị ọ na-aki adịrị ya o. I'm not young, I was so. I want to move die. I never 50. I will 50,000. I'm not going to long ago. You don't belong on my
number 6 ebi ga tubolo nya mana ma tubulu me mma bito na me bukere mma ajo na tuga kwa ba wele bele bojo kwasita kwa na bojo kwasita ekwe ale sena ya ejo anja ho wa ni ndilo wana bae basi naga tubulu me mma ndilo mutelo sebo Omo mani wa de bana ni na mo. Awo di la ya me le. Ile bu ko ko ke me. Ile bu de ko de shi. Ori la. Ogba na ezi wonne mu. Oja ro ko wonne mu. Ile je wa kwa alu. Oja ro ko wonne mu. Oja kwa ba alu. Ese nu no mo so la ko. Ọjọ́ àwọn ọmọ ló ti lè dùn adé mú ẹ̀. Ojú ẹ̀ lè bọ́ ọlọ́yà àlọ́. Lábùdé lè ṣe gbogbo ẹ̀. Ojú ẹ̀ nìyẹn mú òdò la dùn. Mú òdò ní àlọ́. Ọjọ́ ìlú gbogbo wọn jà gẹ́lẹ́ nínú ẹ̀ mọ́. Ọjọ́ ìlú gbogbo wọn jà gẹ́lẹ́ nínú ẹ̀ mọ́. Gbẹ́njí tàgé dáàbò. Àwùjọ náà báyìí. Àmàlù ní ìwé gbogbo ọlọ́yà. Ìmúnà ìbò lùdẹ̀ lọ́mú gbọ́dọ̀ mẹ́nà. Gidere mi ije ọbụna ụgbọ ndị ogolo onye ogolo bịara n'ibe m kpọrọ nwanne m wee jeri n'ozu ezi gbatalụ mmiri aka ebe esi gbatalụ mudeze ude alụ eji mbekwu akpụ ndị alụ kasị alụ alụ eji mbekwu akpụ ya bụ alụ kasị alụ ya na alụ eji mbi akpụ ya kasị weturu nwatakịrị Esi ndị obodola oyiye nwatakịrị ọnọdụ na-akpọ ọchị ọsị nwatakịrị na-akpụkwala ya alụ ọsị iwe na-emere nwa gwara iwe atọ na-emebe ya ịrụkwala ya odo kwesịrị nwa bụ ibe oweli 1,000 oji igolo ndụ nwatakịrị onye na nwatakịrị 1,000 esi enu na-egwute kwenye nwatakịrị nwe kweli oji mmezi arọ ọdụma na umi ya egwute ezi ya bụ ume nwatakịrị esi enu na-egwute ezigbo egwele ya nwatakịrị nwe kwere ọnwụ ime mmụọ iwe ji nwoke okwu n'aka ndị banye ajọka mmanụ egwutere ọya asị na nwatakịrị ga-asa iri owó yìí ló gbèrè nígbà látọ̀rọ̀ ya o. Oge fún mi dáadáa, àti ní oge èbú ìwé mẹ̀. Èyí kò sí kó oge báyìí, ọjà kìíní wọ̀ wọ́n wá bọ̀ ìwé mú. Sínú àkú àìsàn. Wọ́n sì á kù ìwé mú ọwọ́ mẹ́rin. Ọkọ̀lá akọ n'anya ndị na-emu. Egwu karịrị nwunye m, ewuli ya wale. Ejele na nke Felicia nwazọ azụ okwu ahụ nwanne ndeze ewude nze okwu ahụ ejidere na nke Felicia ebe a na-asụ anya ya ya bụ ebe ndị mmadụ na-abịa nwatakịrị na-etinye okwu iwe akwanyere ya mere eme mana nwa dibịa gwara ya chema ọ bụ na nna n'oge m na ị ga-eji ọgwụ sogbuli ya egwu ọ bụ na agbabalụ n'oge abụ otu asị mana anyị nwere ọgwụ soro ihe oge ebulili mgbe anyị ji nwere ọgwụ soro dị ike ekwuwe egwu anyị ji ihe na-etinye mere alụ odogwu nwere ọnụ ya wee kwuo ọsị na ya dịrị chi owu wachi ike ruo eweghachi ike ike ọ si aka akpọrọ ya alụ adịla ebe o ji mee ya ọ sị na nwatakịrị nọ ya mbụ eze aja na ana m ụgbọ anyị ụdọ ndị na-akpụ alụ ka amụzi amụwa na-akpụ alụ ndị na-alụ kasị alụ alụ eji mgbe egwu agbụ
ahụ na-akasị ọ bụzi na mmadụ lara nwanne ya ọ bụrụ na mmadụ tiri nne ya aka n'ike ada na mmadụ nwere nwanne ya ka eji agwụ alụ n'elu ọbụla tụrụ ebili wasamọ wasi mere eze ka agụ egwu a bụ egwu mụ na ndị obodo egwu a ka ndị ahụ ụwa mụ onye obodo alụ esi omimi enwe emesie na gbogbo a ga-esi enwe enwe itemba alịta agwụda bụ egwu ọhụ ihe emepere obodo egolu ihe emepere oge alụtere onye mere ọhụ akụkọ na kanụ agwalebe onye ogolo oge eji pụrụ wekacha nwatakịrị arụ anyị jere na mgbe ezi ịchọta ụmụeze ebe ọ bụ ka anyị jere ụmụ anyị jetere webụrụ ọkụ eji epecha nwatakịrị arụ kechasa ya nwatụrụ ya n'ụzọ wete nwakụrụ ọtakịrị nwatakịrị ọnụ ya anyị metarala mkpụrụ emu n'ụmụnna eze ọ sị na anyị ga-agba ndụ ụna bụ ndị ogele anyị webere ụlọ la na anyị nwere ụlọ ya anyị ji ọjị were mmanya ọkụ anyị gbara ndụ dozi agba ndụ mana o nwere ebe nọ mee misteki mụ nna mmadụ tụọ n'aka anyị na-agbarọ ndụ anyị na-agbarọ ndụ taa aka o nwere dịka oge esebe mana ezigbo na abụ nwanne anyị gbaa ndụ kwụsị anyị na-agba ndụ ọ gbasịrị basị n'ụkwụ ya ọ gbasịrị mụta ya oro nne ukwere m obi mụpụ na mgbe nwere nsogbu ọ bụ na o meriri emere na na ma nwee nsogbu ọ nwere ya butere nsogbu alụ odogwu ego egwu igwe egwu a na-ega abịa ya n'igwe a na-obodo n'iji n'ụmụ otu ụmụ nwanyị oroma na mgbe na-obodo n'iji oroma na mgbe na-obodo n'iji ihe anyị mesịrị eme bụ na ya ihe ka o mesịrị tụgharịa ọsị na mụ na-edozi ya ebubo ya na nwanne nne ya wajenere n'obodo taa na-aga akụkụ ime ewu mmụọ ọ bụrụ na o nwere ihe gọọmenti ụmụ na waga agba aka n'ahụ waga agba aka na ekwupụta nnezie egwu aka ndị ahụ iji wesịrị chi adị mma iji wesịrị chi adị mma onye na-echebe echiche n'ụlọ na iji echi na echichi agwa ndị eji chi echichi eze chi na-agbala ọgụ ya na nna m eze chukwu na-agbala ọgụ eze egwu eze chi na-agbala ọgụ ya ka mos onwe ndị chukwu na-agbala m ọgụ afeghị ọchị mere eze Mapasi daalụ onye na-ebele ọnya m eji nwee problem mụ na ndị obodo mee achọrọ ka m alụ egwu ama m na ofe obodo na-adị ọnụ mgbe niile mụ na ndị obodo mee ihe a na-agba mmanya mere n'anya ihe na-amụ onye na-enwero nna a sị na onye na-enwero nna onye ahụ dị ikpe na mmanya ahụ ọmụrụ ọmụmụ daalụ emewekwana mmegbu na-emegbu ịnyamụ uche na mmụọ nwezi nna uche na mmụọ nwezi nna uche na ibe na-agalị ma ọgụma ọgwa na ndị mmiri na nwa mere
I took
bụ egwu ọhụrụ ihe mụ na ndị obodo m onye isi chukwu nwatụrụ ọdụ na ahụ nwachi mere echeche n'otu anụmanụ a ejere nna abụ onye ayeke enwere m anị dara onye onye isi chukwu ọbụmana anụmanụ a ejere nna amara m ndị ọgbọ m anụmanụ a ike m ka nna mmeta ha afụ ya bụ na ebe ndị ọgbọ m na-eme anya n'izu chuwe iji metara ahụ njere Lagos steeti onye ga-emetara ahụ ka Nobel kọntrị iji emiri Lagos steeti maọbụ Abuja bifo ịbanye pleni wa iji rapụ anyị nwa wa daalụ n'ewu iji rapụ anyị nwa wa n'izu chuwe ihe agbara Chiemelie ịnọchigo izuku onye emeri izuku na-emezi Oloya bụ fada anyị wish anyị ya bụ fada fada ọkpọ fada onye ọrụ adịla ụmụ gbanwe nta ike ego anyị na-emume ekele anyị wish nwanne m maka Chuma egwu a ndị ahụ asaba ndịda anụ ọsụgoro nwanyị mee ka nwoke anya ma gwa m egwu ọzọ ọwado ndị mmadụ na nwanne eti egwu nwanyị na-agbawa egwu anyị na-eti egwu ezi egwu na mmanwụrụ dansa nwanyị na na-akpara m ịgba nke a bụ taịtis m egwu ọka ndị esi n'elu anyị ga-ana n'ụwa I cheer
If you
Amen.